budget happy. So we said I'm going to budget 150,000. That was the annual year. Then I have my phone for 150,000. Chineke gozie ya n'anya ọnwa niile ka ọ dị na ndụ ebumnuche ya niile bụ nke ọma ka o mezuo n'ime ndụ n'ezinụlọ ya. Ọ bụrụ na ndị nne mechaa of the second anthem, mma akpọlite mmadụ dị ka onyinye chi obere ndị onye na-ebe asụ Kristi, ọ ga-abụkwanye testimoni ihe ọma Chineke